Ana m ekene onye ọbụla na-ege m ntị na mgbede a. Biko nụ, achọrọ m ka onye ọbụla ozi ruru aka nye aka gbasara anyị ozi a ka o ruo mba niile. Biko nụ, o nwere ihe dị n'ime n'Imo steeti n'obodo a na-akpọ Ọlụ. A na-abatala ime Ọlụ bote Ọsụ. Ihe na-eme ọtụtụ ndị youth abụrụgo ndị nwụrụ anwụ. Ọtụtụ bụ ndị ekidnapụ a na-amaghị ebe ha nọ. Ọtụtụ anwụọna mana family ha amaghị na ha anwụgo dutu na set ọla akpọ Ebube Agụ gọọmenti Imo steeti na-eyuzu kịta alago ndị youth anyị n'iyi. Ha egbugo ndị youth anyị. Onye ọbụla efugo. Ịbata n'obodo a na-akpọ Ọbọ Ụmụtanze nwekwa onye bizi ebe ahụ. Onye ọbụla agbafugo. Na-ata onye ọbụla agbafugo. Okporo onye ọbụla agbafugo. Amụ Ifeke, Ihe Ọma, Ama Azụ, Ama Nnachi, Nnempi, Akata. Ịgakwa Ọsụ ebe a ka ọ ka njọ. Mana nke m ji maka ya na-ekwu okwu a na-abụ na obodo a na-akpọ Ụmụtanze onwezi onye nọ ya. Everybody disappear n'ebe anwa. Biko nụ, onye ma na o nwere somebody nwere ọnụ okwu na gọọmenti, meenụ ka ozi a ruo onye ọbụla ntị, maka na obodo anyị enwerezi ọṅụ. Ife mee n'obodo asị ka ndị youth ọ bụghị maka Ụmụtanze kịta. Ife mee kịta onwe youth ị ga-afụ maka na onye ọbụla ifugo. Onye na-afụrọ ịkpọrọla fonu 2 days na ịnụ ha ya chefu onye ahụ na onye ahụ anwụgo. Ya kpatara ya mere dat na ndị a batara obodo onye ọbụla ha fụrụ egbuo. Ịbụrụ onye youth si n'aka gị dị ọcha, ole sị na ha enwude gị enwude gị laa. Ya mere ebe ọbụla ị na n'olu m kịta, biko nye aka gbasa ozi a. Ekwulela ma ihe ahụ eso ha eruola village gị, maka na mgbe o bido na mbido onwe ya mụ na ọ ga-eru village niile. Ọ from one village ka o si wee bido wee na-akpara ka kerezin wee ruo ebe ọ nọ kịta. Ọkwa na ịnụ ihe agbachi nkịtị o kwere ike iru village gị echi, mana anaghị m ekpe ekpere ka o ruo village gị. Ihe m na-ayọ gị bụ so na anyị gbasa ozi a ka ozi a ruo everywhere in the world, ka ha mata na ndị be anyị taga ezigbo ahụhụ. Egbuola ndị youth anyị niile tutu anyị amata nke megani otu a ka esi ekidnapụ ha na-efu everyday na-efu. Anyị amaghị na-eme nke egburu egbuo, nke enwudere egbuo ti a na-emezi ya life and direct. Biko nụ, ebe ọbụla ị nọ nyere anyị aka gbasa n'ozi a. Ndị youth anyị niile onye ọbụla nọ n'ọsọ da bụ ndị nke dị ndụ, ndị nke agbawuru agbawu, ndị ahụ alaga obodo afọdobe ka ọ ghara ime ọzọ na ike gọọmenti nke anyị nọ n'ime ya agwụla mmadụ. Biko nụ, ahụbeghị m ụdị nke a bifo. Ndị gara aga sị na ha hụ ụdị nke a bifo. Anyị na-ekwuru anyị afụbeghị, ha sị na ha afụbeghị ụdị nke a na-eme ebe a kịta na ahụbeghị ya mbụ. Anyị na-arị ya eche na ihe adịgo mma until yesterday mbụ 4th of February 2022 about 9 healers wegara na Ọbọ. Ha siri afọ ata wee batala Ọbọ, sila Ọbọ gụọ Ụmụtanze, si ebe ahụ ebugharị egbe aba from house to house. Ebe ọbụla eji azụ ụkwụla dọ zọpụ dọ achọ ụmụ nwoke ọbụla ahụ na-egbuo. For what? Nwaanyị a ga-eji na-egbu ụmụ nwoke? Ndị na-ebu ha egbe, ndị ha ebu ha mma, ha ebu ha katapọt, ịpụọ nwoke ọbụla efere gbagbuo. What is their aim? Biko nụ, soro na anyị gbasa n'ozi a na ndị a chọrọ ka anyị gbalagasịa ka ha nwee ike kpọrọ ndị Fulani bịa biri n'obodo anyị. Ọ na anyị gbachi nkịtị ọ ga-eme, bete ọ na anyị agbachighị nkịtị ọ ma mme ma ọlị. Biko nụ, soro na anyị aka, nye na anyị aka na onwezi ihe nọ n'Ọbọ, nye na anyị aka onwezi ndị nọ n'Ụmụtanze. Otu a ka okporo si agba ọsọ. Yesterday ori okporo, yesterday agbara ezigbo egbele ori okporo. Ndị Ebube Agụ gbara ezigbo egbele ori okporo ụnyaahụ. Ndị mmadụ agbalagasịa. So biko nụ onye manye okogesi enye anyị aka, nye na anyị aka na ike agwụla ndị youth. Even ụmụ nwaanyị kpa akpa na-agbakwụgba ọsọ because onwe onye ahụ ziri ha. Ị nwere ike hụ gị na o nwere nwaanyị nke afro side Ọbọ were mma gbuwasịa ya isi, gbuwasịa ya ahụ just because a na-ajụ ya ka ebe di gị nọ. Ọ sịla ya amaghị ebe di ya nọ. Ndị ewere mma gbuwasịa ya isi, gbuwasịa ya ahụ. Biko nụ, onye ọbụla biko nụ nyere na anyị aka ka obodo dị mma. Ọ dịrị anyị niile. Ana m asị ka unu na-eme nke a, Chineke ga-edu unu, chekwa unu, ọpụnụ na mbata ndụ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Daalụ nụ.